n'aha Jizọs. ise Amen. ise ise Because na m ga-achọ ka ezi ihe mere. Ọkwa ya? So ezi ihe ahụ ga-erucha ụmụaka. ise Asị m ebe onye ọbụla si wee bịa ebe a Chineke ga-echebe ya. ise Ndụ na ọ ga-edurukwa onye adunaruwe na biya. O dunaruwe ya ọ mitikwe ndị ọ rapụ wee bịawa. ise Onwe ajọ ihe ọbụla dị n'ebe ahụ ajọ ihe agbafuo. ise Ezi ihe chọta anyị. ise Ezi na ụzọ ya rubere anyị isi. ise Ezi ihe ebe ọbụla ọ nọ n'elu nọ n'ala nọrọ n'aka nne nọrọ n'aka ekpe nọrọ n'iru nọrọ n'azụ ya ruo anyị aka n'aha Jizọs. Ise. Ọ ga-adịrị anyị mma. ise Chineke gọzie anyị gọzie ọjị nke a n'ime Kraịst Jizọs ise nzọpụta. ise Thank you. Tinyezie n'akpa mgbe anyị na-ekpe ekpere ọjị ha nche niile jiri